mgbasa ozi nke ekwuru na social media nakwa ụlọọrụ ndị mgbasa ozi. Metụta eze ọdịnala na nka na kansụl ime obodo Orumba North. Igwe Godwin Ezilo na President General nke ya bụ obodo Canon Ifeanyichukwu Ezike. Ndị ọzọ bụ ndị obodo ha bụ ebe a na-ekwu na ha nọ ebe a na-ekpu aja na Amakọ Village. Otu ọzọ ọ na-emetụta na arụ bụ ndị na nka kwuru na akụkọ anwa akọrọ enweghị ebe ọ chịtara aja na akụkọ abụọ okpukpe asị. Ka anyị sorere Chibụzọ Okoye bụ onye jerenụ ndị a wee gosi ebe dịgasị iche iche ịkọwa nke bụ eziokwu. Ebubu onye isi ọcha Amakọ Village na nka bụ Maazị Emmanuel Chinedu Nwaọfọ mere ka mata na ya bụ akụkọ na ebube na-ebu igwe na onye President General na ha na-ekporo aja na Amakọ Village enweghị eziokwu ma ọlị, ma mee ka mata na ọ karịgo afọ 5 maọbụ 10 ụgbọala na-ekpo aja gadabere ụzọ ebe ahụ. Maazị Chinedu Nwaọfọ kwararịrị na ofu otu nke ọ bụ onye isi ha bụ Obinna Ilo pụtara nnọọ imebi aha igwe obodo ahụ ya na onye President General fa ma mee ka o doo anya na 2021 na Obinna ahụ na ndị otu ya bụ ndị siri na ha agaghị abụzi ndị obodo na nka na-achọzi ka ha nwee obodo nke aka ha. Ihe o kwuru kpatara eji enwe ụfọdụ katakata n'obodo Amakọ na nka. Ya bụ onye bụbu onye isi oche obodo Amakọ Village na nka gwara ABS na ha edegegoro onye kọmishọna na-ahụ maka ihe na-eme na okpuru ọchịchị ime obodo, echichi nakwa ihe ndị ọzọ bụ Maazị Tony Collins nwa bụ nwanne akwụkwọ ebe a nọkpa ka eguzobegodu otu ga na-elekọta Amakọ Village na nka anya ma rịọzie ya bụ onye kọmishọna ka o mee ngwa ngwa guzobe otu ahụ. O nwere ihe dịka ebe a na-ekpo aja, anyị wee na-ayọ our honorable commissioner ka o mee the needful according to his promise, because ihe a bụ the formation of character na igwe obodo na-ezu ori. Ọ na-afụgo na ezigbote asị ka ọ bụ onye na-enyere gọvanọ aka n'ebe ọ metụtara ịtụpụta atụmatụ na inyocha ihe bụ Maazị Ejike Nwafọ, onye bụkwa onye Amakọ Village na nka, gwara ndị ahụ ọ kpọrọ ndị eji akpa eni ozu ka ha hapụzie iji na-etinye okwu aghara n'obodo Amakọ Village na nka maka na o nweghị ulu ọ bara ma ọlị. Ha jọsọ na-enye nsogbu ebe nsogbu adịrọ maka na obodo anyị since inception anyị nọ n'udo, mana mmadụ ịkụnyite bụ mmadụ ihe omehọ ọjọka. Maazị Chukwujehu Nwankwọ, onye sikwa Amakọ Village na nka, kwuru na igwe Ezilo bụ igwe obodo ha niile hụrụ n'anya ya na onye President General obodo ahụ, ma gwa ndị ahụ na-enye nsogbu ka ha meghachi mma n'ọbọ. Onye ha kwuru abata igwe and obodo anyị bụ asị. Ị na-anya n'ụzọ a for past 5 years moto adị agba n'ụzọ a, iso onye ọkada and onye ji ụkwụ na-aga n'ụzọ a. Ọ imegide igwe and PGI kabatara ọfụ. ABS chọpụtakwara na ebe ahụ na-ese okwu dị n'ọka anyị jikọtara obodo na nka nakwa Oko ndị dị n'okpuru ọchịchị Orumba North site na Amakọ Village na nka nke dị n'okpuru ọchịchị Orumba North. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.